ya nọkwana na Chukwu ọ dị ka osisi gbara akụkụ mmiri ọ bụrụla mgbọrọgwụ ya n'ime mmiri onye ịhụnanya ya nọkwana na Chukwu ọ dị ka osisi gbara akụkụ mmiri ọ bụrụla mgbọrọgwụ ya n'ime mmiri nwokorobịa adụkwasara onye kere ya obi onye nwere anya ya nọkwana na Chukwu chief ịdị ka osisi gbara akụkụ mmiri bụ na abụrụla mgbọrọgwụ unu n'ime mmiri onye kpọrọ ihe ya wụnye ọṅụ ọ dị ka osisi gbara akụkụ mmiri ugwu nne nnu m nna m Naijiria gbagidenu ntị ọfụma ụmụ nwaanyị gbagidenu ntị ọfụma ndị bịa mmemme gezenu ntị ọfụma mmadụ ịma Chukwu dị mma mmadụ ịma Jizọs mara mma ahụ mmadụ ịma Chukwu dị mma onye ma Chineke iwe na-adịghị eme ihe onye ma Jizọs iwe na-adịghị eme ihe ị mara Chineke ị gaghị enwe nsogbu ihe siwe ike ga-akpọwachi gị ya rawa ahụ ga-akpọwachi gị ya esiwe gị ike ga-akpọwachi gị ajọ mmụọ chụwa ọsọ ga-akpọwachi gị mana ịwọta chụwa ọsọ ga-akpọwachi gị owu mmiri nye onye nsogbu ga-akpọwachi gị okorobịa ama Chineke yọma mere ya kele amaghị Chineke arụ mere ya o kele amaghị Chineke elela ụwa o kele amaghị Chineke arụ mere ya o ịma Chineke yọma mere ya o kele amaghị Chineke arụ mere ya se chetara m otu nwoke ihe nwa na-esiri ike ihe nwa na-esiri ike ihe nwa na-ara ahụ ọ mabụrụ ego Chineke wu enweghị ego korogidere iri ya kwa ego dị aga ụlọ ọgwụ ma ọrịa bịa o rube ndị ụwa a bịara akọwa ya ọnụ kọcha nwoke ọnụ dọ ya so na-ewu chi gị isonewu Chukwu isonewu chi fere isi Chineke mgbe agaghị gị na ahụ nwa nwoke na-egburu ikpere n'ala ya egwu ikpere n'ala gbawa Chukwu nna ọ bụrụ ma ọ gị nwa wụ Chukwu chi aha dị mbụ nwafọ ihe chie nọ kemgbe gboo ya bụrụ gị ga-aza m ekpere ekpekpere ka ọnụ ụwa kọrọ mmezuo chi ọ bụrụ ma ọ gị nwa wụ Chukwu a ya gbanwere m okwu ọnụ ala okwu ọnụ onye iro kọrọ m ọ na-enwe ego onye iro kọrọ m ọ na-amụghị nwa onye iro kọrọ m Chineke buko bịachi m yi iwu chi Alekwu ka lekwu nwanne m Alekwu ka lekwu ruo 2 months isi ma na-awụrụ ọgaranya ihe niile esiere ike ya enweghị ya ma ego na-adịka onye Chukwu nna nyere ego ma nwa na-adịka onye Chukwu nna nyere ya nwa ma ahụike na-adịka onwe Chukwu nyere ya ahụike ọ dụkwasara chi kere ya obi ịhụnanya ya nọkwana na Chukwu ọ dị ka osisi gbara akụkụ mmiri icheghị kpọnwụkpọnwụ ụna ahụrụ onye dụkwasara chi kere ya obi onye ịhụnanya ya nọkwana na Chukwu ọga m ịdị ka osisi gbara akụkụ mmiri ọ bụrụla mgbọrọgwụ ya dị n'ime mmiri onye dụkwasara ihe bụrụ ihe ọ dị ka osisi gbara akụkụ mmiri n'ime mmiri osisi gbara mgbọrọgwụ n'ime mmiri ọ dị ka mmadụ gbara mgbọrọgwụ n'ime Jizọs nwa okorobịa gbagewe ntị nụrụ adịvaịs na-enye gị kpakpọ Chineke echi gị ịkpọ Chineke echi gị ọ ga-aza gị ekpere ịdụkwasa Chukwu obi ọ ga-ahụghịla anya enweghị ọrịa Chukwu nna na-apụghị ịgwọ onweghị ego Chukwu nna na-apụghị inye onweghị nwa Chineke na-apụghị n'inye onweghị ahụike Chukwu na-apụghị n'inye n'elu ụwa ihe niile rụrụ Chukwu anya ya maara m iji ego ụwa ọ ya maara m iji ala aja ụwa Chineke mazụrụ ihe niile Chukwu mazụrụ onye nne tụkwasị obi kụwa mama tụkwasị obi nwanyị ọma dị mma mgba tụkwasị obi ọkụwa mama na ndị egwu elekwenyi We want to recognize another of our in-laws, Mr. Odali Jai.
Let's go get them that Father Richard, watch you. Father Dinos Magabia, Mr. Abbas, I'm like. When you say Magabia, let your little corner out. Other than you know why? This is all you find your mind. This is all you know why? This is all you. But to not give you a boy, not give you a boy, he made up a banana, who and the most of T1 to hate you want to pack. He can be the one who to see that to say, can you warrior when you know to work on day? This will go to the yesterday, I won't again. When I want to get out, I will put the Mr. Mikey Richard, all the way from Umaya. Engineer, Anama Neye Tempo. Here the last time we got back here now. My chairman, sir. What is that? Chief, you're welcome, sir. You're welcome. I am the Watalana. You're welcome, sir. All right, thank you very much, Prince Okunwama Magadan.